Bomulu nze moza si m kwenye chi ya zelu. Anwa anya ka ime video ụnyaahụ. Ụmụ obele ozi lọzie with feminism muzie gị. Small ibute go akpa. Ya nwa ka nwetelu gị ebe a. Asị m na m ka nsi gị ka iwelugodo jebe ụlọ ọgwụ. Hey, Jesus. Hey! Oh, Dinage! Oh, Iye dị ebe a n'ụwa, iye dị ebe a na 1 million naira. Hey! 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 Jesus! Hey! Hey! Na iye dị ebe a 6 million naira iye dị ebe a. Hey! Simon! Ọzọ family bi ya tụta ya. Ana m ekele fa na-asị ebe wepụta ego ya ka Chineke mmaji kwuru mmaji ngozi na amara Chineke ka ọ dakwasa ndị niile fa wetalụ atụmatụ dị otu ahụ. So ị gaghị ịyọrọ. Nna, Chukwu gọzibe gị. Chukwu ji gị alụ ọrụ gọzibe gị. Ị ga-alụ ọrụ a na-aga n'iru o. Onwe gị mere ị ga-alụ gị ya nka o. Jizọs, nye ndị Igbo fụrụ onwe gị n'anya wee cheta onye bụ ahụ ma alụ. Jizọs, amagwebe ebe m ebido o. Na-emenụ o. Onye ọbụla tịrị alụ o. Onye ọbụla weta ahụ. Onye ọbụla onye weta ahụ. Chukwu gọzibe n'ụmụ unu o. N'ihi ịhụnanya unu fụrụ m o. Unu si na onye bụ ibe ahịa egbowu m o. Na m agaghị anwụ o. Jizọs gọzibe n'ụmụ unu. Ebe unu si weta mmaji kwuru mmaji. Nna m onye kpọrọ gị n'ọrụ a. Ị na-emerụ gị ọchịchị obi gị. Ebumnobi gị ọbụla na-abụrụ njọ. Nna ya na-emere ya. Nna ya agọzi gị gị na ndị ọrụ gị gọzibiga unu oke. Jizọs na-emedarụ gị bụ onye ji ụmụnne m ụmụ Igbo wee kwado ngwa ọrụ n'isi m bụ Nneka. Hey, onye ka m bụ unu na Chineke na-eme echiche ọma. Asị m ka ngwa ụlọ Zeus family. Jizọs. Ihe azụrụ nwaanyị anụ anyị postu na-emebere under 24 hours. Ihe dị ebe a bụ na ihe atụtala ya n'ego afọ bụ sum of 8 million naira. Mana ihe nweta ebe a bụ 6 million. Kafa welugodi ajebegodo ụlọ ọgwụ. Jizọs. Ọ bụrụ na anyị na-eme show na ọka egosi ya na ihe anyị yọrọ n'afọ bụ anyị. Ihe anyị yọrọ under 24 hours. O mebe 24 hours olube ebe 14 hours ago. Atụtala ya 8 million naira. Jizọs. Mana ihe nweta bụ 6 million. Ọ isi fụ n'anya. Nne m ihe anyị N'anya gị kalị ha kalị. ya nwụrụ ukwu. Njebegodo ụlọ ọgwụ. O ji ga-alụ ọrụ ya na-alụ na-aga o. O ji ga-alụ onye ka m bụzi. Ịmakwana nye anụbi olile ma ọnụ o. Mgbe anyị kwu ha n'okwu nsị n'ọkwa nwa na-egosi m ọ na-egosi m ọ na-atọ m ife ị na-eme Amadi ga-abịa saịdị mme Chineke gọzibelu gị na ndị ọrụ gị o. Gọzibe gị gọzibe ezinụlọ gị o. Nenụ m o ka ndị Igbo chetalụ si na m agaghị na-ata afụfụ o. Onye Igbo na-emenụ onye ọbụla onye dị Chukwu gọzibe unu mmaji ọ gị n'anya gị dị Chineke na-agwakwa ụlọ Zeus family. God bless you all. Ndị anwa m kpọrọ aza m ụfọdụ kpọrọ aza adịfa na na-azakwa isi ka ndị dị ka m pụkwa na m adịrị anụ ifu na na-aza m. Asị m na ọka ngwu na enwetara 8 million. So ndị na-atụ ego na akaụntụ for ha tudobezianụ anyị enwetaghị ya anyị chọọ kalie
share anyị video anụ nwa ma ndị na-ashare anụ ma ndị na-akọment ma ndị wish ya well asị m ka Chukwu gosikwa faya bịa jebe ụlọ ọgwụ kịta faya bịa jebe ụlọ ọgwụ so any other thing na-enyezi unu information na Chukwu gozie Chukwu onye ji ike alụ ọrụ na-enyefe aka ekele na-asị ka Chineke nna ka ọ kwụghachi unu ụgwọ mmaji kwuru mmaji na obi aṅụrị dị mụ na ezinụlọ n'ife niile anụnwa mbịa fụ atụrụ m n'anya na si otu a ya fụ eme nke echi a sị na ọ bụrụgodo ofe izu ụka ma ọ bụ ofu ọnwa ka m ji wee fụ mana ka Chineke si alụ ọrụ ya na abịabịara m dịka ike kporo m n'ụkwụ wee fụ ife niile anụnwa n'aba anụnwa so ana m enye Chineke ekene mba don't worry na dị n'unu na-eme fele ịpụta na kamera la piano ụmụazị ka fa bụ Chineke nna gozibelu m ụzọ nna Chukwu gozibe gị nna gozikwa afọ mụrụ gị gozie gị gozie ezinụlọ gị gozie afọ mụrụ gị nna Chukwu gozibe gị unu ma ndị obere dị ya ma ndị nnukwu dị ya ọgụ unu fụnanya unu si wee dị n'anya unu amara onye obodo na-amalụ wezita wee gbakwu m Chineke wezinagonu wee zaba ekpere Chimo Demenu ahụ etumobi amakwa ebe mebido kene bụ na ekene amakwa Chimo gozibe na monu so nne gị ya bịa were ya je tinye na bank unu ejebe ụlọ ọgwụ kịta na-abịa jebe ụlọ ọgwụ kịta ị ga-efule ebe ọ bụrụ mụnwa bụ ihe nwunye ndị ọnụ ndị fụrụ gị n'anya na ndị fụrụ m n'anya nna ndị fụrụ gị n'anya ọkasị ndị fụrụ gị ndị atụtara onwe ndị sendịlụ mmafe onwe ndị sendịlị ego na my main account onwe ndị sendịlị ego na my main account sikwa m debi anonymous ọkasị ndị fụrụ gị n'anya 300 chiki wee lụọ ọrụ n'isi m akebe m na-ebido bụ kedebe ma kwụsị onye nweghị ụgwọ naira ebee ka ọ ga-ebido bụ ebee ka m na-akwụsị bụ Chineke gọzibere m unu Igbo bụ Igbo ekedekwa unu Igbo fụrụ onwe m n'anya ekedekwa unu ekene dịkwara unu ebe unu sikwa ka mmajikwa Chimgozibekwa unu Chimgozibu na agọzibi ife abụrụ obi echiche ọma n'isi unu ya na-emele unu na-emele unu na-emele ezinụlọ ọ bụ ọkwụsị unu ka ọ na-emele na ọ bụ ezinụlọ unu ma ezinụlọ ndị wetalụ ego ahụ Jizọs ekene dịrị gị gị bụ onye si na ụmụntakịrị a wee gọzie wee si na riri agaghị egbu m na m agaghị egbu n'ife ikpo nna m efuka m n'anya bedobezia ka isi ya na-ewa ya bedobezia ozugozia asị m na ọka weta gị ka efi ya n'anya ifilie ya ka akụkọ fiimu ọ bụrụ fiimu Chimo ife na-eme n'isi Nneka ngwagbake it can only get better. I can only get better. It can only get better. I can only get better. Some mako guys. Amen. Hey. Na good to see me. Chineke ngozi ya. Ma like it when you get na bank before post where. Right. No. Like it when you get na bank before post. Hey, Chineke wezite unu. Asị onye nzọpụta. Onye nzọpụta ahụ. Chineke Jọs zite unu asị onye nzọpụta bụ amaghị na-eto agaji si fụmụ n'anya ịfụnanya agarịga gwọla ebe nọ ọnụ ka isi ala ịwagakwu iko
Kia li bebezi akwa develop ihe ọzọ. Enugo. Chizi ọnụ ka ihe ali isi etoba alele tota ihe ọzọ. Chukwu gọzibelu m unu. Nna m gọzibe unu. Amakwa m ka m esi na-eke n'unu. Amakwa m ife mma agwụ na agwa o. Ma ndụ ike na atọ na ịma ụmụ Igbo bụrụ m n'anya. Amakwa m ka m esi na-eke n'unu. Chineke etu aka ọlụ gị dị. O chefuru onye echetara echezọ site n'aka nwa ahụ. Nwa anụmanụ na-ekisara ife ọ na-eme. Mpi etu a nwa ngozi na ọ na-atọ bụ ebe họdị ma ọ na-ebe afọ n'okwu na-eti amatọ ya ebe bụ gbejenụ m aka na-eme hesteti o timo amaghịkwa m ndị ihe ọlụ ị na-alụ alụ. Chineke ji gị alụ ọlụ a zipụta gị n'ọlụ a. Chineke adị egwu. Chineke gọzibelu gị o ma gị bụ ịmụ Igbo ma ndị ọlụ gị o. Jizọs onye na-echefu onye echeta na-echeta onye echefu na-echefu. Jizọs ọkpọ gị bụ Chimo. Chizi ọnụ kwa sị gị na ozugbo na chi ga-aza gị ekpele. Ọ za o.